It's good to see you back on our channel. Welcome back to our channel. Good morning, good afternoon, good evening, wherever you're watching from. This still remains Wada Ngozi channel. Okay, today we're going to continue from where we stopped on our last video. That is ọnụọgụgụ Igbo numbers, counting of numbers in Igbo language. And our last video we stopped at 10 iri. So today we are going to start from 11. During counting, once you're done with 10, you start 11. 11 comes immediately after 10. So we are starting from 11 to 20. Let's go. 11. Iri na otu. 11. Iri na otu. Remember that 10 is iri, 1 is otu. So 10 plus 1 gives you 11. That is 10 iri, 1 otu. Iri na otu. 10 and 1. That's just a simple way to solve this equation. 11. Iri na otu. There must be a na in it. There must be a na at the middle of iri and otu. Iri 10, 1 otu. That is iri na otu, 11. Iri na otu, 11. We have iri na abụọ. Iri na abụọ. Iri na abụọ, 12. Iri na abụọ, 12. Iri na atọ. Iri na atọ, 13. Iri na atọ, 13. Iri na anọ. Iri na anọ, 14. Iri na ise. Iri na ise, 15. Okay, let's hold on there. Iri na otu, 11. Iri na abụọ, 12. Iri na atọ, 13. Iri na anọ, 14. Iri na ise, 15. Iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise. That is 11 to 15. Now we have iri na isii, 16. Iri na isii, 16. We have iri na asaa, 17. Iri na asaa, 17. We also have iri na asatọ, 18. Iri na asatọ, 18. We have iri na iteghete. Iri na iteghete, 19. We have iri abụọ. Iri abụọ, 20. No longer irina. Irina ends at 19. Then 20 is now iri abụọ. When you are calling the major word like 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, and so on, you are not going to include na, because how okpurukpu iri abụọ, 20, iri na abụọ, 12. Once there is a na, it is not 10, it is not 20, it is not 30. When you're mentioning 10, 20, 30, you don't include na. So iri na otu is what? 11. Iri na abụọ, 12. Iri na atọ,
13, iri na anọ, 14, iri na ise, 15, iri na isii, 16, iri na asaa, 17, iri na asatọ, 18, iri na iteghete, 19, iri abụọ, 20. Iri abụọ, 20. Okay, let's do a sharp rundown from 1 to 20. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, 7, asatọ, iteghete, iri, 10, iri na otu, iri na abụọ, iri na atọ. Okay, let's do a sharp rundown from 1 to 20. Otu, 1, abụọ, 2, atọ, 3, anọ, 4, ise, 5, isii, 6, asaa, 7, asatọ, 8, iteghete, 9, iri, 10, iri na otu, 11, iri na abụọ, 12, iri na atọ, 13, iri na anọ, 14, iri na ise, 15, iri na isii, 16, iri na asaa, 17, iri na asatọ, 18, iri na iteghete or iri na itoolu, 19, iri abụọ, 20. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asaa, iri na asatọ, iri na iteghete, iri abụọ. This is 1 to 20. Okay, this is where we'll be stopping for today. Do well to go through it, and if there's anything that is confusing, you can ask your question at the comment section. I'll promise to attend to your questions. Thank you. Bye. Please kindly like, subscribe, follow us, share our videos, share our links to people to follow us. We promise to do more. Thank you. We love you. Bye bye.